Amụrụ mụ na di m amụgo ụmụ na-atọ n'ezi before wee nụba m. Ofu nwaanyị asị m na afa die bụ ihe niile nọ na sket na afa die. O wee sị na afụlụ die na 2019 is like 1 year ka fayele before wee sị na ọ ga-anụ ya. Fa na-akwado ime wedin afọ ka ha na-akwado. Ọnụ one day ha agaghị ije cheki ife achịtasị ala faimagolo ha ga-eji wee mee wedin. Nekwe this girl si ọbata kpọọ die baby, die smile ya nnọọ, regardless na ya na ebe afọ ifu na ọdụ happy jekwube the girl. Ya na the girl kwụlọ na-akali nka na abụọ tọọ ọfa na abụọ solo pụba. Ya na-enezi anya ka ọ sị a na nnekwu onye bụ ife a na nnekwu onye bụ ife a na o nwere ife ọ gwara ya. Ọ sị m o wee pụọ wee nọgide na mgbe o ji wee bata bụ n'ime abalị. Ọ sị m na-ekekwula ọtọ gwu ya. O wee bata ya wee jụbụ ya wee sị ya ka ezi etu isi solu nwa agbọghọbịa pụọ without even saying a thing to me na o nwee ka ọ dị. Ọ sị ya ma ọ gbam ya ka ọ bụzi kịta ọ ga-abụnya ya apụnya bụ ya ebe ya na-eje. Ma ọ na-ama nkenezikwa mmadụ bido baba welu mbabachisi ebe niile. Ịbago ọnụ nwaanyị na-akwado wedin ekesigo kaadị si ikekwula ọtọ gwu ya na ya mara ife a ga-eme. Nye edikwe nke afọ na-asị anyway ịmago ndị na-eme wedin na people ga na-abịa n'afọ ha. Ya gbakwa nkịtị. 2 days before wedding, ya dị ya na-abụ nọlụ na bed, ọ dị no focused na phone ye. Ịgbagolu ifu nwoke kwụ n'ọkụ na ị ga-agba ya na-awụ ọchịkwa ihe a wọchị kata wee si ya ịgbagolu kedu ihe ọ na-eme oye dị ọnụ bikosi n'uche ya dụrọ na arị a nya wee nyonye anya ọbụlụ nwa agbọghọbịa gba ọtọ na-egosi ya ọtọ ọ na-atọ ọnụ ya wee baa wee si ya biko kedu ụdị ihe bụ ihe a na ama mmenwukwa ihe a infact na afụgo na ama nnunwu gị na ama mmenwuke aji nnọọ nwayọ jebele onwe ya kịta anụnwa nata ka bụkwa gboo 2 days to the wedding. So wee daa na wee yọbịa wee sị ya na o kwesịrị ịma na nwoke chọrọ ịnụ nwaanyị wele enyi nwaanyị ndị ya na ya na-abụọ na-akwụde na opikizi ofu onye n'ime ha n'ọdụ lọki na onye nwa ka piki na o kwesịrị ya lọvụrụ ya. Afọ ịghọtago a na-ekwu ndị mmadụ soro kpọba ma mamia ma pastọ ha na-asị na o kwesịrị ịma ịmagolo gwabi ya okwu ịgbago na 2 days to the wedding na o nwere ife a nwere ike ime ya kwekwala gbaghalọdọ sky ha wee mebe wedding mesịa ha wee si ebe afọ wee kwapụkwa je ebe ọzọ. Ọ sị m nne ọkwanye aka falụlụ ebe afọ nekwa obele nwa nwaanyị na ebe afọ just nwa gbancholo nwa agbọghọbịa emesịa anya na di ya na-amụ hehehehehehehehe ya na-atakwa ife nke anya takati ya anya wee tie elufe anya ka amala ife na-aga o wee bụrụ na this small girl na-abụ eme die eje na-apị ya aka na ala ọpịsị anya ọpị anya na ike ịmarifa na-agwa gị ha. Ọ sị m nya aka na-asị kedu ife na-eme this guy ihe ụmụ nwoke nwere ike ime ọ tilenye afụkwa the girl ka ọ na-apị di ya aka na mgbe dike ihe o ji bụrụ nwoke ya wee sị ya wee kpọọ di wee sị ya kedu ụdị omume bụ ihe nke a ịgbagolu ya ababalị a si nyaka ya abasị ọcha jie bido baba si ya biko onye ha ma ngwukwu egwu na ọ bụzi monitoring spirit nke nwa kọba so many things. Ọ sị m nna ikekwula ọtọ gwu ya ya arụkata this man si anyị egwuzi n'ụdị egwu wite nwatakịrị before ofu mbọsị ebi ofu ihe na oji dị ntị na ihe ya na-ekwu until one day this girl wee bịa kpọlụ ndị befa wee bịa ịbịa chi di warning ọ bụrụ na di ya nọrọ o wee na-ekwu wee na-asị one woman bi ebe afọ ya chikwe the guy warning ya chikwe the guy warning na ọ sị ka ya na ya na-abụ lalụ ya wee sị na fama nlalụ sị o wee na-enye ya nsogbu ya wee sị ebe a nọ wee pụta wee sị the guy kedu ife mee the guy wee kọgide kọsịa wee na-asị na ọkwa ka achitegodi warning nke aji wee bịa ya na parents ya dịka wee na tie wee bata ya wee jụbana ya ọ sị this man ọ letaligolie na-akwụ ya sị ama ọfụ n'anya ma o jide n'aka n'ife sọlụ mmadụ ka ọ ga-akọ nke nwaanyị asị ya dị adịrọ surprise maka na mgbe unu ji na-apị aka n'ala na-apị aka n'ike na-apị nka niile mana odogwu gị na ife menụ bụ ihe anụ afọ ịghọtago ndị adọ surprise na ọ bịara kwu maka afọ ime sef
so kwani afana bo we gachasịa still ife n'ebe n'ebe no we one lady o introduce to her ka Fabia na asị no nwunye enyi nwoke ịghọtago. So this girl na-abatanya na-enyi ya ife ịmago na-emeni as ndị relative nke nwa na-emekwa emedigel ekulu nwa bịa bie nya na-efide ha na enwero ka si wee nwa idea no die mụrụ nwa afọ a na-ekwu abịa no die mụrụ ya na amụrụ na eti asị wee malụ bụ na olu one day one woman nọ n'ebe afọ wee na-asị ya na etu gị na this girl si elikọ nri na etu unu si akpaka agwa na unu na-adịzi very close. Tibu nna ọkwa na this woman wee sị na ị ga-adị very careful na ọkwa di gị mụrụ nwa this girl kuwere abịa no nwa ya ka ọ bụ no nwa ya nwoke ma no die tụbalị ya ime nwa afọ ọ mụrụ. N'ife aja agwali ya bụ na the girl nwere ike ime anything at any time because na ọ ma like ka nwaanyị ọzọ bịa nọchie ife ya na-eli ịghọtago na unu na-achị ọchị mana since anọ gị who knows ihe na-aga ya n'isi because ọ ga na-afụta gị dịka ọgbata ufio. This girl sema ka ekwusiela ihe a na o nwere ọya anya yala efe anụnwa ịghọta maka na ime nke izizi ya dọpụrụ abụ ya wee dukwa ime nke abụọ ọsị elephantiasis or what ka ha melie ọsị m nne na ya yagidele ihe a na-anyụ amịrị nọ na-anyụ ya bụkwa afọ ime ebe afọ ka a nọ wee chụbazia the girl kwụsịzi anyị na-ata the girl ịmaga onu hai ọsị m nne ya chọrọ ikwu okwu ịkọ maka mfe maka na ihe a na-etreat every time ọsị m nya na-edikwa ihe nka nya na-edi so ka nke da girl m mechezere ịghọta na olu one day di wee dobe phone ya wee nọ na washroom ya wee jee na phone I think no way ihe anya mee ya wee jee na phone ya o wee bụrụ na that girl the first one bịa chie warning na di enwere ebe ọ bụ ọtọ na-asa arụ dị na phone ya wee sị ya wee kpọọ dị wee chụpụ ya wee sị biko kedu ife megide na wee video ebe nwatakịrị na-asa arụ na phone gị unu ama ihe dị ekwu no maka warning afọ bịa chie ka ji wee je welu phone ya wee tinye na washroom ebe ọ ga-asa arụ wee video onye ọ ga-abụ ekposi chọọ ibie ihe nye emere ka a welie wee seba the girl nye mekwe n'ife o kwesịrị ịmagoro dobelie for protection. Ihe a ka ọ kọrọ ọsị m nne ihe a ka ọ kọrọ not for protection ka a ji wee welu phone ya je tii na washroom because ịmago na ihe a public yard ebe a na-asa arụ wee welu phone wee je tii wee video this girl ọ maka ndị bụ na public yard. Be careful mgbe ọbụla ịbata na washroom ịsa arụ check your environment anything can happen. That is one thing I learned from this very little one now na-agwa unu mgbe ọbụla unu nwee public something na-echeki onwe gị very well. This girl amụrụkwa mana ọ dị na phone die